Wow, baby Igbo ekene m unu ụtụtụ ọma na ebe ọbụla ị nọ ụtụtụ ọma uhuruchi ọma efifie ọma asị m ka m bịa unu mana eziokwu ka anyị ji achị unu na eziokwu ka anyị eji na-aja aga n'ugwu bụ na aghọtana maka na o nwere ihe anyị na-agabiga ihe anyị na-afụ dị mkpa onofu vidiyo ahụ na-eme ebe a kịta ọ nwoke pastọ ọ ndị pastọ a na-eje agwọta eje ebute ọgwụ ha debute apụtasị na ha ka a bịala unu family deliverance abalị lụzi ya ha bịa n'ihe ọgwụ na ya ha na-ezi ọgwụ mgbe anyị emekatazi abarakata sheli mama ejebe ọgwụ asị gị na-abụ nọ nwanne gị nwoke na-egbu gị nọ mama gị na-egbu gị n'ọdị ọkpara unu na-egbu gị nọọ nke nwanne n'obodo oyibo sendịrị nọ nke ihe edosa ka e wee gbuo nwanne nna gị nọ US mmanụ ọha nwa bịa niile mana this year 2023 anyị ekpegosi na tupu na ya na-abọghị ihe ike unu na-afụ na ya ejide gị ya ihe a mere na mba itoolu kenyawa ihe mere abịa na-akọwakwa sị na pasta ndị maalịa machalịa unu na-afụ maka ndị maalịa a sị na afọ ahụ pastọ Justice ọkwa obele nwa ahụ nọkatakwa bi niile n'ọwụ pastọ ma ga-ekwugo m ihe anụ ọ bụ na agwụ ma a ga-eji emewe agwụ ọ bụ mmadụ ị na-ama mbụ pastọ chukwu kpọkwanụ gị oku ichenu ka oku ọkpọ gị ghee na-eghe na onwe ndị ọ na-eme sọflashin kwekwa ha sị ha na adịkwa m interested n'ebe ị nọ ife mmanya na-emere onye ahụ ebunye na baịbụl buwa amụma print wa bana ka nwoke m nka mana ọ bụ na o si na adị nene vidiyo ka unu fụ ebe ejide pastọ jere ije nye ọgwụ na ezinụlọ mmadụ aka wee kpalie ya ofu onye ha dị mmadụ abụọ ofu onye bịa ejiri ofu onye ngwa nene ya ka unu fụ ọ dịkwa ego ihe akwala ministri hụ onye hụrụ m vidio tere nga lede na ministri yo ọ na-eme ihe ministri ọ bụrụ ili ọgwụ aha ya awụ ịhụ na prọfesọ Justice Emmanuel Storms Ụmụdike Idem ọgwa with Professor Kennedy one night of prophecy and solutions. I don't hear Facebook here. Okay. Yeah, when the Abraham kebiri ili ọgwụ kwe na ọ bụ ite ọgwụ ya keke eji eje ya ka akọga ihe ọ bụrụ ili ọgwụ ihe ndị abịa agbasasa nwanne na nwanne agbasasa ezinụlọ ihe niile awụrụ enmity forever nede nga ndị obodo gbakọrọ ihe ụlọ idum ọgwụ ka ihe na-eme ejidine mana a na-achọ onye a na-achọ ọka achọ enweta eke ejidine eke akọọla egwugwu ya ka m buru ụzọ kapụta ihe ahụ a na-achọkwa na oke achọ enweta nke wee nwee ike sụọ fa akwụ ha jizi ọnụ ha mebezie confession ahead mana ka ọ si dị ugbu a ka a galekwa ihu ya ọdọ ọ dị ga-ahụ ite ọgwụ ya ọ ndị chọọchị mera mba agịda ese ndị ya chedara nwune kewo chedara dede chedara ọgwụ ya akụwala ndị mere akụ ọ na-eti enmity family niile ọ na-eme miracle ị nwere lọkụ na ndị mmadụ nọ hịa personally ọ wụrụ m ama nwa gị isi na ama nwa gị ma Chineke ya wụrụ na ọwụdụ ndị anọ nga ama ebe gị olu na gị kweta na ọ na-eme ọ megbu gị na gị nwụọ na-agba gị nwụọ hịa mana o nwere lọkụ na ndị mmadụ nọgodo hịa ebe ahụ na-afụgo ya nọ na ikwu gị asị na onye ọbụla na-achọghị ọganihu mmadụ ibe ya ọnwụ ya na-akpụ ya oku ịghọtago na ndị pastọ emeghị ezinụlọ ihe
apụtasị gị na onye a na-egbu gị egbuli gị ma ndị unu nwakwu na-ejegharị na onye ọbụla furu na anakwulu onye egbu ha n'ụlọ kpu ya unu anakwulu ya okpu ha n'okwu miracle ndị mmadụ akwụọ na line mana ekwukwe ebe esi ekwu ụzọ eluigwe onwe ha ya afụ dị ya mana ekwu ha na onwe ha na onye si ka na prọfesai efu ndị mmadụ amakpute mana asị gị na domi ụzọ gị edomelu ka gị na Chukwu Bright Mezie gochara egwu sị na imezi ụzọ gị emezi gị na nwanne gị dị na mma ma na anaeze ya elu gị aka na kịta ndị mmadụ na-azị agba ọsọ alaeze n'ọzọ aka na prọfesai onye ajụkwa wee jide gị na eziokwu ọzọ na-abịa n'ihi enweta nka okwukwa m na ya bụ ihe adịghị mma o enwekwara ndị ọmụ ya maka na Jizọs siri Pita ha jee n'ọnụ azụ kụpụta ego akwụkwọ prọfesi dị nke ahụ Chukwu ji prọfesi wee kee ụwa ọ sị anyanwụ kwụrụ ọnwa kwụrụ ọsị mmiri gbaje ebe dị otu a jee na kebie ọnwụ na igbo chee n'ihu ebe a mmiri chee adụghị m against prọfesi biko kwanụ afụgo m ndị ọmụ ya and amago m ndị ọmụ ya and they have really helped me biko kwa maka ndị ebe akpọrọ m n'ọnụ kịta sị na m ekwu ha m na-ekwu maka ndị ọjọọ ya maka ndị otu nwoke ma anụnwa ejide biko na igbo anyị saa n'anya n'afọ anụnwa ekwuwana ka mmadụ lafuwe gị ka ọ dị na mbọsị ọzọ